unu na ha. Big Magu, Kevona to wake up home. So over my blood. Well, now think about that. I got food. Peter is out. I know one hour more. So they go back to the work. Because all the family of late Peter Ifawu family Namolu. How go if you will have ya? One you do what also with a lodge. Ahizuno. What did you believe? I cannot be. How go if you have ya? No. Hello. Father, no. Dog guy from our room, the book and I make it. I want to I don't want to get off. I don't know. They can consume thank you very much. family. The children, if I lie to banana, if I'm alone, I'm a line, Ezinne Catherine. So nice, I got so I can grow the Catherine on board and grow dinner when the Stenebele church goes to weekend. Amen. Hopefully, I party there. If I the room. Antifina, Okojeku, Atuebu, Ada, Tio Okojeku, Ada, Enyo Presidente, Honorable. Yes, Enyo Presidente na Ezinne na Desmotamman, Oyekoji I got a Sunday amazing grace. Amazing grace. Nde Habialeba Maka, Adibo Nine, Adibo Buruburu, Adibo International, Omnia Bataleba. Baba no Mutime. She was on the big guitar. No. Paco if you have your Paco if you. Odogo Vele. Hey! Odewu. The Ozo family. Nana Ziani. Joel Manko, I see you. What are we to say, man? It's mine. They're a very good person. So I'm very happy for her. She's a very good person. Yes. So. We have to recognize her. That's why I came with my regalia. So that to give her respect. So Professor also, Larry also, Osbotoyim. So can I discuss it?
Thank you very much. Chairman Omona. Chief Professor Ozo and his entourage. With so much appreciation. Ezinne Onugbolu. Ezinne Akunwata. Ezinne Onugbolu. Ezinne Akunjo. Aina Siano. Former General Chairman. Amazing Grace Foundation, Mama Debo, our member, Amazing Grace Foundation, Foundation, I went constitution member Jewel. If I never with the once. So now I look at that as a great foundation. Can you see that phone? Go Kuzeka, what's it? Amazing Grace. Amazing Grace. Old peoples. Old peoples. Old peoples. Ndị nọ na iru bụ ndị otu Amazing Grace Foundation ngalaba nke Anambra Steeti nke onye isi ya bụ Dr. Mrs. Ifeyinwa Obiegolu Ada Igbo gburugburu PhD. Onye a bụ onye isi na Naịjirịa niile. Ndị na-ebe a bụ ngalaba nke Anambra Steeti. Mama unu bụ mama anyị so n'otu onye na ime anyị mana dịka ọ bụla anyị nwere ndị otu na-enete ndị ogbenye anya ndị agadi ndị kasịrị nka anyị bụ ndị na-enetefe anya anyị na-arụ ọrụ ọnụnwa na afa Chief Dr. Mrs. Ifeyinwa Obiegolu Ada Igbo gburugburu PhD worldwide. Anyị na-bụ ndị ọrụ ya na-alụrụ ya ọrụ na-ejere ọrụ Chineke ji akwarụ ngwa ọrụ were kụzie anyị nwa wee na-alụkwazị ụlọ afọ. So dịka mama anyị bụ mama unu hapụgoro anyị na ife dị anyị mma n'ebe ọ nọ bụ ekpere na-echeta anyị ekpere ka anyị nwebụ ndị nọkwazịrị wee lụkwa ọrụ anyị na-aga si na ka mkpụrụ obi Kate Onugbolu ka mkpụrụ obi ndị niile kwere m gara aga ka mkpụrụ obi azụrụ ike na ndokwa ndị ezuru ike ebe ọ dịwenụ ka mkpụrụ obi azụrụ ike na ndokwa. Biko ego nwa bụ ego a ga-eji na-ekwu ya maasị n'afọ Amazing Grace Foundation Anambra State. Amazing Grace, all peoples, all peoples, all peoples. That was a wonderful presentation. Amazing Grace Foundation. Because I'm making una going in na all na one and one at the year. So because here now you put the sick, you don't go and I am my the Lord is your strength. And the sky, Tony and Ifeanyi. Oh, it's not you just so. I beg guys to go to mommy. Oh, my mother. Tony and Ifeanyi from Nanka. From my being on the show. So, I'm asking to take a language and I'm going to Jesus. And when I talk, I don't know what I'm on me. If you're not going to do it, make your hand over. Thank you very much. Tony and Ifeanyi, all the way from Nanka, Urunga. No, no, he's doing Amazing Grace, she got a little kind of a tandozo. You're supposed to know. Dalo, kind of a tandozo. Kind of a tandozo, please.
Congratulations. Thank you very much, Chairman. Over to you. I can alone. I from where they are from one year from Alpha. I like a room. We are one to one. I know. I need a view of one. When the boy I can have a friend, let up view of one. So I tell them, you need to be a line on Aqua. That's what you know, much of what an Alpha is. Thank you very much. It is Asanya. Because we are now in the room, she are qualified to go to given. It's your chudo. So because I beg I do not know when we have one the boche go. So all that I don't go back. But I'm not I get in I get in Thank you. Yes. We went the A square. I don't know. It is Asanya. Asanya, welcome, sir. You can see your card. Okay. Asanya.
Can you the President General Emeritus of the community? Money for him. I'm going to give you my chairman. All in Vegas, you must know one leg. I don't know what leg you want again. So, even I can tell you. I take it to my country and my mom. And those who want to where's the so now, I'm waiting to put your foot and shake it like it is. Before I went, yes. So because I can't Madam, your sister, you couldn't get from there. I second good home negative. So now, because I'm going to go one day. Ezinne family from Ano. I want to visit the arena. It's called magazine. I know you are now. I'm very happy. Because God you could have go magic. I think what we will. He ain't going to come. I'm a million. I didn't know who I am about the Queens. Because I don't know. Onugbolu Izuga, I gather,
butere anyị mgbe anyị nọ n'ọmụmụ ezigbo ọgọ mgbe ọ na-apụ apụ ọ na-eji moto ya tupu na oge ya moto bịaba anyị bịafụ nne na nna anyị aka nọ ndụ ọ na-esi ndị na-ebutere ha saịsị ya bịasị unu ndo o butere anyị Chineke jide ike niile ga na mkpụrụ obi na ndụkwa ka mkpụrụ obi ka mkpụrụ obi na-ekwe elu gara aga ka mkpụrụ obi ezuru ike na ndụkwa biko anyị ji nke a anyị ji akwa anyị ji okwu efide ndụ wee bịa wee si ka anyị wee bịa mkpụrụ na abati mmanya ndị a dị ebe a nabata na anyị ihe niile a ga-emebe ha ga-aga ọfụma n'aha Jizọs na alụ nụrụ nne ndị ọga anyị fọmalụ mama anyị echiri Ezinne echiri Ezinne na nkịtị ọ maka emume ọ na-eme ka anyị wee chie ya Ezinne so mgbe ị na-agụsịsị ihe ọ na-emerụ ụlọ na-agụsị emekwuru anyị so biko o wutere anyị mana anyị nyere ya na nke ọbụbe Chukwu anyị kelere unu n'ihe niile unu wee bịa mụrụ akwụrụ ebele mbụ na ọkwụ ndị ya dị ya na ya amaka na nke unu wee bịa na agba Jizọs Ebu chairman. Chipsa ọtọlọ ọjọ́. Dèmọ́ àkọ́kọ́ bó èso yín fì. Otu. Ẹ̀sà nà ebe juru. Ẹ̀sà nà ẹ̀sà akụrụ ọnụ. Ẹ̀sà nà ọ̀gá dị mma. Ẹ̀sà nà obi fẹ́ jide ọfọ. Ọkọ mẹ́l. Enyi nọọnụ nọọnụ nọọnụ. Oke nwa mụrụ ọha. Nwa wele ugo. Oke nwa. Nwa wele ugo. Ndị ọkọ obi ibe jide ọfọ. Anyị gbakọtara ebe a from Amide Ọjụọ family wee sị na anyị ga-ezọrịrị ụkwụ n'ọgbọ nnukwu ihe mere. Ọ nnukwu ihe mere mana ọ ife aṅụrị maka na mgbe mmadụ rụchara n'ụwa ọ ga-analịrị anya and onye nara at the age of 90 and plus ọ gbalịkwana ọ ga na-ekwuta mana onye owuwe ya bie oke nwa maka ọ dịghị mana ihu akọkọ Chineke ga-ana nnukwu oge na ndokwa n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị dịka osimiri ife a ka e wee na-anọrị egwe ife ọzọ onye be mechie ka mmanya ndị a dị ebe a daalụ Molia ẹ̀sà nà ebe juru. Ẹ̀sà nà oche ndụ. Ẹ̀sà nà ọchie. Ẹ̀sà nà ọnụ dị ebube. Ọ dị ebube. Former Secretary General National Local Government. Ayọ̀mídé Jàpúzò. ẹ̀sà nà ebe juru Okokoroko. Nasa ịnanya aga nabata. Emichere. Emeka mkpụrụ gị enwe nsogbu nwa ndị nọ n'ihu ebe a eze a na-etopụrụ ebe ị na-atọ prọsesị ebe ahụ eze a na-etopụrụ etopụrụ ebe na ọ na-azụ ebe a na-atọ prọsesị What is that? Chief Professor. Adaji ọfọ. Yana n'ọlị ya. Adam mọlụ ọbụga. Mommy. Yeah, welcome back. Welcome back. No. What's that name by the phone? I bụ ezinụlọ late Peter Molo. Anyị sị ka anyị asụ ihe ọbụla. Ihe metụrụ n'ụkwara anyị. Sụrụ ndụda. Anyị ma abụọ wee na-abịa ndị ndị be mmụọ obodo ahụ daalụ Anyị ga-anabata anyị kelere unu Chief Alolo. Peter Professor Family n'ugbo Zani Ojuto. Okafor Mosu, the aeronautic engineer. Yes, Na n'ọlị ya ka ha nabata. Majestically. the aerospace engineer. Anyị na-asịba nnọọ. Aerospace engineer yana odozi aka ya Iyom Chimeleze. Eze na-akụ n'ezi obi ike. Ẹ̀sà lè Eze na ochiri ọzụwa. Eze na oteruo. Eze na ife amalume. Na ndazi nnukwu nọ ifanya A-square. ndị ọgọ ibe Onugbolu Benji enyi nwoke ichie oke nwa amụ na mma ibe mere unu mere anyị unu agbaọbeghị gị na mmadụ nne daalụ ndị ogele daalụ nụ.
no waka loka. Well, see, we have been on if I can go there, and I sent the message. They said, only 80. More making what I not that friend. I only age many years ago. When I developed one of them, not of and now I'm going to opposite on a born brother. On some money I choke and not able to take a man. We are okay. Willing. And I want you more. All I do so much. Another one I'm going to have the beginning and I only back my time. Look at that. What did you have? Oh, we walk out of the wow. Even one name, and all one night. When you find Rosie Akita, you can be Paniva. And me, your man. And I will quite Rosie. No? See, I'm to my brother now. You do again. And then why? So I don't know more. And say, now, a blind, I do not want to. And there's any way. May I so rest in peace. I was thinking I will look at Thank you, Chairman. That's what I could have so big. They go and see like relationship with Thank you. Yes, I know. I don't know. Now thank you. Okay. Just you go and don't be an emoji. Chairman, Comrade Obi Ebinilo na Okwa Kabia. Abia kene ichi oge wani gomelo. Secretary General Obi Gonde Ejwe. Vice President General Adazinu Utado Logan Junior. Secretary General United Adaz Association. Kambiata Ganaga, thank you. I know you know. Of course. How to go for it? Why am I going? You are where I'm going. As you look over, how was it? I need a favor. I'm Secretary General doesn't know. Carry on. Down. Because I will not say. When you send each president, the mantle was handed over to very capable person, and you must carry on. Vice President, onye ọ̀nà jí microphone náà bọ̀ MC agbọ̀lọ̀ ẹ̀bá mọ́tàgì ní ilé ẹ̀bá I will see that microphone because each other you will go to the other side go outside mọ́tàgì ní ilé ẹ̀bá with the microphone I will just handle it the way you will not like. Me my chopper. Don't be able to no, second Vice President General doesn't know. Yes, Africa. I think no. I don't see that Tina. I can say, I even make one. And look what on so because none. Madam Dallon. Yes, and the Bafon family. Okay, Senior will be family. Senior will be family. No Mudiani. Yes. You're welcome. Oh, Diago. Thank you very much. Abadume, God bless you. We thank you so much. Dalono. Chibado. Dalono. Die, Dalo. Thank you. Die, my. I know no Mudiana. Bye. Yes. I don't know. Simeon Obi and family.
After that, I can have a child, Cornelius. Willie Manco. Now, Willie Manco. What's up? Never turn the band on see. No, Ruku, no. Thank you very much. Cornelius Ikele on Cornell. Okay. Sure, then. I can so. Same family from Oru. Now go in chair. It will begin. Thomas's son, John Onugbolu. Now go on our stage. Check it again, no? What's it called? Yes, Ichi Okejide and Ichi Adoko Ibari Ojide. And the same family. With representation, Chairman Keneva. Keneva. Professor, also Nagazani, ladies and gentlemen of the Swedish Institute. Thank you very much, sir. The members of the Onugbolu family and the Onugbolu kingdom. Let us be thank you. You are wonderful. So can you say you highly appreciate them? Yes, thank you. All Progressive Joint Alliance. I
Yes, in the man of your family, Noruku Kingdom, the Ogo Pharmacist George Onugbolu, Ichi Kingdom, rather than Nuku. Chairman, okay, already on what? I don't surprise listen about the Abadaba if I were there. Father, did you further? I'm a Norukuman, an ancient kingdom. A broken kingdom, so one night, okay, the Chalani of Ma, whatever. Oh, one does up away, whatever. So I'm American in there. I'll be doing a buying. Kunu je do maruma kunu ge di mo na ka kale na for Jesus. Thank you very much, Ndoga for my So I got students, I still want to go. Don't put that in the car. Pastor and Doctor, and the guy even a man, what can they say? What do you put a table in that? Come inside again. I know that. You are welcome. Yes, sir. Hey, the walking movement. On the Afghan family, APGA powerhouse, Afghan family. What do you know? And the outside barista. You get to be Deputy Chairman Afghan Ocha, one night worker. But you guys are going to Bago. That the next Chief Barrister, I ought to be so viadi on the back. He did. Afghan Chairman Ward 1 on the back. The council of the way and other stakeholders. I not you no. The mayor? No. Adi Bulu. Adi International. I
gbe ọga ma ịkpọta nna m okwu nnọọ. Adigbo nna anyị ine anyị fụ na line ri nne ka anyị mee gologolo o nwere ife ọzọ mụ na adị mmeyọ yi wee bịa ma ndị pati ndị ọzọ chairman ward the two chairman ward our incoming onwe onye ọdịrọ mmụọ na-akwado nke ya na ndị ọzọ dị iche iche anyị bụ ndị APGA All Progressive Grand Alliance which everybody know here belong to APGA. As long as you only Igbo, you only APGA. Oh, mama, you never will never APGA. Man, oh, you get the man even. Man, I be election. I win. I can't Mengala. Because now you on APGA. And I look good and low nan. Tradition. Onye pona kubuchuo. Oka mana yincha bakaka. Wee na-emie ka ndị Igbo wee nwee ọnụ okwu ọsọ nke a ka anyị ji aka so anyị bịa ka anyị si gị ndo dịka meya anyị si wee zite anyị ọ nọrọ na Naịjirịa mana ọ si anyị bịa ka anyị nọnyere na iwe ezigbo onye APGA maka na egbuche belata ma ụsara ndị ubi ọ iwe anyị ka anyị na-eme anyị wee sị na onye kwacha ozu ọkwata ndụ kwata arụ ike maka na ọ nala ana ọ nwụrụ anwụ ọnịna ka ọ na ebe ọ nọ na ọgwụ onye ụka na-eje ụka ka anyị si eje maka onwe ka ndị Igbo si eje ụka anyị na-eji ya mma n'ebe Chukwu okike n'ebe nke abịa anyị wee sị na ọ ya adịghị mma ịkwacha ozu anyị akwata ndụ kwata arụ ike ka ọ dị na anyị mma n'aha Jizọs okwu dị n'ọnụ all the time. It's said well. Anyị na-adị Igbo akpago dịka mama anyị wee sị ka anyị bịa kwuo tụọ unu dịka ndị Igbo si ekwu ya daalụnụ daalụnụ Emmanuel Molo and family of Biakita, Abiakan and the Bonobo. I can the Bonobo, no. They would have Fabio of the money tomorrow. And you would even. I can't do. You have been a good. I had your best. Emmanuel Molo, Emmanuel Molo. I see Molo. I see Emmanuel. I see no. I because they want to go down, no one ever, I don't know. Because
Odumele out Obosi. I am a good issue okay one. Issue okay one. Ever I need it. I need to make a one now, Papa. Well, no, even I spoke on my own. I was a guy on Balu. No, between you, Metuania. On your 1 year. On your room, Solomon, the one yesterday. And when I saw him one do, now sit the bottom of the Indian do. Ask one would never do. Because I shall probably scratch on your wine. Because what even died, you have your very car. Because I you have ya, I you got a lot. Unaqua, Naruno. I would have read because the banana Jesus Christ on your wife. What's why because it's in your room? I got a photo and I come. So, kind of form of kind of so, I assume you know. How got to run on Jesus. Thank you very much, Tenant. No. Last week I this week so each year phone family on your guy to supply and I know what they are now. So I know people Nabata, Chloe, and Andoba, and now Jesus Christ. Each year, they are the go to this for the guitar. I make it. Amata Grand Council. Reverend Andy Anaya Uzrike, Secretary Amata Council, Ambrose Bezim, Arawaka, Adasanya, Akunebi Oku, Ojivamata. Anabodone Kuchia, Secretary General ATDU, Godia Narado, my officer, Frank Ndekwe. None. It's an executive Bamata. I went
where's an idea? When they are twice in here. Where do you go? Where? Mama, I have itu ndo kan si do biye ana sana tina ke kele ni ko ya na ko bi na do kwa o so di ki biye na i wa ida o le so biye o ma le be si biye ama ana envelope pushie ono mana aya adaka no hu na ni so kai na we bia ani mana polisi ai bata o pachi fa mata chicken du mo o mana ai na ba ai ni ai ru de we ba kama mecha ke ni abo aya kene on dalon because ka aga me no mami well number based on boy any mo kana pani al mazun do biko akumoto na fa Onugbolu family ina na bata government amata plan biko ai manu me abia Makana, the chief celebrant or the chief mourner were a member of Amata Clan Council. So none, even if you make one way, down. Thank you, Amata Dalon. Thank you. Chief Emma Obiegu and then Taraj, all the way from our law. Oh, have you ever from our kingdom? None, sir. Yeah, we got that. Yes. Hey, you want that? Oh, you are the easy. Anyway, okay. On the very much appreciated. One of my business associates. So, business associate one night because I never tell you. If I could do it, I want to send the message and then I'm but if I didn't make a time nearby, it shows a lot. So because you're welcome. Hello, Chineke. Put you out in money for imagine a back price on your mind. What one good? I think about here. I left to Mananio. Come on. I get on the capacity of 1 year. The committee of friends of pharmacist George Onugbolu. I will say, Kaibia. Na Kanobi, Siunundo, na Ezinne was a mother
all of us. I got that. I not be a fair man. No, it's more money. 90 years, 90 years, you can, back at some 90. That's 10, but I know 70 years, 80 years, if you are strong. So when you've been 90 years, you are strong. And I am going to get down. Not on any way. You know, Bishop was from time, all the steadfast in Christ. So because I went out to Nundo, I'm own name, they would in there. Already know be 100 years where walk I would take. So I went out to the Biko, Ndonu. And consolation unwell on any way. So can follow the mama and follow the dinner to the Kalaga. Envelope by the very fat. You don't know. Yes, now committee of friends, pharmacy. Over there, back it up. I don't know. Yes, I think Segotati worldwide. From a George Onugbolu, a member of Segotati. Ichi Egrigendo. I have to go Ichi Ajera Libe. Ichi Ajina from Moscow. Eza Kunono. All the all the way from Lagos. Chairman Segotati and Garachie from Lagos. Love your neighbor, Philip Obianese. Port Harcourt and the Lagos. On the former George Onugbolu, Gena 1 year, what's Canada? No. Segotati.